ụmụ ibe ekene m unu. Ụmụ ibe ndị ọdịnala ekene unu. Ụmụ igbo nwanne unu nwoke nọ nso ekene unu. Anyị si udo dịrị unu n'ụbọchị nke taa. Ama m na unu ejechago ụka. Achọrọ m ikwuye mgbe unu jere ụka ka unu gara ịfụ mgbe ekwurie. Ndị be anyị asị m udo dịrị unu. Anyị nwabụ ndị ndozi ọdịnala. Ana m achọ ka m chie ndị a warning. Ndị a eburu ha na foonu ka ekwuo okwu ha kpọọ apịba petempetempe. Nwanne udo dịrị unu. Ọjọọ achọrọ ọnwa jaya okwu nwajaghị ka m chọrọ nwa jaghị n'isi a mana ọ ga-ada ụda ụmụ ibe. Anyị si ka anyị kenegodo eke kene orie kene afọ kene nkwọ kene ikwu na ibe. Ụmụ igbo jenu kwebe oyoyo. Ndị bụ ndị igbo jenu kwebe oyoyo. Ihe m jisi unu kwebe oyoyo bụ na adị m egbuwara unu ahịa taa. Ahịa m ga-egbuwara unu bụ obere ahịa mana achọrọ m ka unu na unu echebe ya echebe. Unu echebe ya echebe. Ahịa ha ga-abụ onye ọbụla ji pen ya detuo sọnụ nke anyanwụ, o detuo sọnụ SON, o detuo SUN, o detuo SON. O je chọọ ihe because nwa bekee everything nwa bekee na-eme si from Africa. O si from Memphis, Heliopolis. Gịnị bụ Heliopolis? Land of the rising sun. Ma ha achọghị ịgwa unu, anyị ga-agwa unu ebe bụ the lands of rising sun, Igbo land. Na oke ala Igbo na-egenu ntị o. Enwere ihe ịnọ na the cycle of life. Enwere ịnọ 4 enwere oke eke nwe orie nwe afọ nwe nkwọ. Nsogbu adịrọ, nke ahụ bụ number 1. Then the cycle of life. Enwere bet kwa eziokwu ịmụ nwa na-edekwe na ya edewo maka achọrọ m obere oge mma apụ ebe a ka unu detuo emechazi were ise gị uche. A na-amụ nwa na-anwụkwa anwụ. A na-amụ nwa na-anwụ anwụ. Nsogbu adịrọ. Ọwụwa anyanwụ, enwere ọwụwa anyanwụ nwe ọdịda anyanwụ, ọkwa eziokwu. Enwere ehihie that is afternoon, midnoon, nwekwe midnight, ọkwa eziokwu. So otu a ka nna nna anyị ha si wee debe ihe a niile edebere edebe otu a maka ọ bụrụ na ị chọrọ ịma ka ụwa si aga, ị ga-ama ihe a. Ị ga-ama na ọwụwa anyanwụ mara ọdịda anyanwụ nwere ehihie. Anyanwụ ahụ wee ehihie. Ihe eji wee kpọọ ya ehihie bụ na the largest moment of anwụ because ihe is light and light wu chi. Maka asị gị na chi abọọla. Mgbe aha chi fụrụ asị gị na chi abọọla. Unu abọọla chi? Ngwa geenụ ntị. Enwere ihe a na-akpọ Amun Ra. Ị gaa na Memphis of Egypt, ị ga-anụ the story of Amun Ra. Onye ọbụla ma story of Egypt will bear me witness because ana m achọ na-enye unu examples of Igbo ka esi wee chenjie old Igbo to new Igbo. Ana m akọrọ unu ebe unu ga-aghọta. O nwere ebe a na-akpọ Memphis in Egypt. That is the source of Western science and civilization. Nke a gwara unu mana agwazighị unu ka ebe bụ Memphis. Where is Memphis? Kedu ebe bụ Memphis? Go to Google, you cannot find Memphis anywhere. You will see they say, hey, nobody can discover, maybe it's lost. It's a lost city. How can a city be lost? How can a city lost? What about those people in the city? What about those people in the city? City lost just to me disappear on earth. Nsogbu adịrọ. Now, enwere ọwụwa anyanwụ, nwee ehihie, nwee ọdịda anyanwụ, nwekwezie ime abalị. Ihe ahụ cycle of life. Ka na-agwa unu ihe a nkọwaziri nke ọsọ cycle of life. Gịnị bụ anwụ? Anwụ bụ energy. Gịnị bụ Amun Ra? Amun Ra, AMUN. Nwanne tọnụ ya opposite. Iwepụ M aha, tọnụ M aha upside down. That M aha tọnụ ya upside down. Ngwa nne because letter alphabet ị kwesịrị ịma ya. Letter alphabet will symbol. Capital letter will symbol of heaven. Small letter will symbol of earth. Ha na-aba abụrụ the same thing. Mana unu na-use capital letter and small letter abụrụ the same thing. That's why anwụ represent pyramid. Anwụ represent pyramid. That's what you do. That's why you offer an American dollar.
that ihe ahụ na-afụ na middle of A bụ anya. Na middle of A capital letter ahụ ihe a line aha ka line aha bụ the line anya ka aka bichiri anya ahụ nụfe na enu pyramid na American dollars. Ọ bụ nyanwa bụ that A ahụ na-afụ dị. Ihe ọ pụtara bụ anwụ. Now ka m gwazie gị data moon moon ahụ nke nne moon kpesi ekpere na asị amen. Moon ka ha change to amen ka e wee nwee ike iwepụ gị from the formation. Ifuru ka ha si wee mee the code. Moon a ọ ya bụ anwụ because it on what the M opposite onye gị W. Ifuru ya. So it on what the M opposite onye gị W. So the four let ọ dị ka otu a Saturn enwere Saturn nwee Santa and Saturn will the same thing. Go and check. Santa and Saturn the same thing. All the God of opposite. Oya was Santa and Saturn with the same letters, with the same symbol. So anwụ na moon ra the same letter, the same symbol. Just turn what the M upside down. You nwete nwa. And the ịkpọgharịa ya isi ọ bụrụ nwa. That is son anyanwụ and son of the child. Just ịkpọgharịa anwụ isi ọ bụrụ nwa. Turn what the M upside down. Ọ bụrụ moon. Ya bụ amen. So ya nwoke na-eme ikpesi ekpere isi amen. The same thing. Ọnwa onye nọ bụ onwe mmadụ ịgba onwe ọ sị na agbanwego m anwụ bụ ọnwa ifukpọgharịa ya isi ọ bụrụ anwụ. Because I will change, I will the frequency, the repetition of the energy is the moon. The occurrence of earth energy is the moon. Is the satellite of the moon. Is the occurrence of the energy vibrating everything. Then the sparkling of the energy will start. Papa nando. Ndo absent of sun. Absence of sun is indo. That is papa is spark. Pamachis. To spark something, sparkling. But papa. Then the absence of sun, nabani, sparkling at night. Oh yeah, papa, the vibration, because vibration leads to frequency. Vibration leads to sparkling. Vibration leads to sparkling. Or vibrate, or boroku. Kwa ima aka go to, me aka go to. If you know oga hoku, just so smooth your hand, smooth your hand, pia. Oga hoku. You got to go. So that is all to everything around. Then change your language. Change the language, get change. Turn one upside down. All because in the matter of the symbol. All symbol, they are telling you about symbol. Why they use God, G, is the face and the beards. If you Amun Ra, that Egyptian guy with the beards, something they can big in Abaya. Oh yeah, with the G sign of G on Nafo. Yakeji Segina, you must always write God with capital letter. To resemble, to represent what they want you to represent. So the G in Afu in G, the God, Oya Kahaneku, the second letter they follow with the spirit. Zero means cycle. Zero is a cycle. So the G in the Amun Ra is this moon. Then change that, just change the M to W and the U to N. The same thing. So is your language, then change your language, give it to you back. Ọnwa na ọnwụ bụ ofu. Ịmụ nwa gịnị ka a na-amụ nwa, ị na-amụ nwa. Ịgbọ nwa opposite, ọ bụrụ son. Anwụ ịtọ nwa opposite, ọ bụrụ nwa. Ọnwa ịtọ nwa opposite, ọ bụrụ ọnwụ, ọ bụrụ onwe. Anwa agbanwe, mmadụ ịgbanwe. Agba onwe, ị na-agba onwe, ịgbanwe agbanwe. Onyanwa because of the occurrence. Or repetition, the frequency of the earth. Magnetism, everything energy. So obura about because in about Chukwu, chi is a frequency caused by matter. Chi is a frequency caused by matter, but is a condensed energy. Condensed energy matter, which is more condensed to matter. This matter born in vibrating frequency, which is chi. So chi na mmụọ abụrụ ofu, because mmụọ is a condensed process to matter. Then this matter vibrating causing chi. So it add is ya ukwu nwewe ụgba. Ebe isi nwewe ụgba we add ya ukwu, then he lost what the information. Onwere onye si na enwere energy that governs. There is a law that governs earth.
but you cannot worship what you name, because every name you name them, everything moving you name them. Gị name nkịta nke ịbara ya nkịta nke ịbara ya dog nke ịba, everything you name them. How can you worship what you name? Are you mad? How can you name something God and you worship it? Enwere mgbe somebody go agịsị gị n'afịa with God. So the case about whether there is God or not, whether we name something to worship, are we mad? That is the problem. So people use this silly question. You know who created who? In the engine motor, inside the car engine, there are different paths. Can you their destination to make the car move? You have one single engine, your car work. That's simple as ABCD. Remove one single engine from that car, or car work. So all of you with the same thing, but moving, the energy is over a destination. So he will pass, he will engine pass, he will engine pass. So nobody is drawing you back. There is only 4 problems: government, culture, parents, and you. There is only 4: government, culture, parents, and you. If government don't have a philosophy that they define their destiny, culture will create one. If culture don't have one, your parents should have one. If your parents don't have one, you should have one. This is the consequence of life, because you created this mess yourself. Nobody, because you are moving machine. The world already. The world is already exploded. So the motor is on. It air condition. It radio. It fan. It GPS. The engine is on. So Amun Ra bụ anwụ ọra, anwụ ọra, anwụ ọra, nwa ọra, nwa ọra, anwụ ọra. So because ịkpọgharịa Amun n'isi, onye gị nwa, iwepụ the W tọnụọ ya to M, onye ga-eji sị Amun, ichenji to W, onye gị anwụ. Ịkpọgharịa ya isi, onye gị nwa son, that is son and son, if we saw S-O-N and A-U-N, S-U-N. So ụmụ ibe, the problem anyị nwere bụ dị na anyị amara Igbo, because ọ bụrụ na anyị mụ Igbo, mmadụ agaghị asị mmadụ asụ na nwa ya Igbo. The best information, because Igbo is based on observation, because mgbe anyị bi n'ime ọhịa through the primordial age, millions of years ago, anyị na animal bi, because all animals they have the information to go for their food, because ewu anaghị ata ihe na-egbu mmadụ. Ewu anaghị ata ihe na-egbu egbu, so ewu na-ata agba, ụmụ ya na-enere ya anya. Ọya ka eji wee kpọọ ha anụmụanụ, because we are flesh, we learn from them. Every science was learned from animals. Every science was learned from animal, material science. So only people who be in more, only bush people can know about science, because they know from animal. Because they are only people who have the information of nature, not you. So all you hear, we copy from what they do. So all we hear who neri kaya mawumbologu. You hear animal neri wumbologu. Obro here hana heri. So mbologu was found based on ihe who neri, ihe animal neri, ihe enwene mbro isi enwene ata oya wo vitamin. Owu na enwe atari obro vitamin. Ihe obu na ewu neri wu herb ka obu, because that's why in eri herb na ata mkpụrụ osisi na aṅụ mmiri. You can never go to hospital for life. You can never smell hospital. Or if your food is only vegetable, fruit and water, you can never smell hospital no one. Because food was created by pharmacists. Food was created, all the pharmacists created food. So that because virus and antivirus. Cause the virus, because all a different atom from your system. So your system generated different behavior. That is why that is why you see na awage. That's why afọ na aroge. That's why anya na-egbu gị. Because all these things already prepared. They have prepared themselves already. So you never see a different thing, then they generate a different atom. They generate a different atom in well, simple as ABCD. So ụmụ ibe, ihe na-eme anyị si anyị n'aka, onye ata na-achụkwa ụta. Ndị Igbo sị, time na money yo, time na money. Nwanne kpọgharịa ya isi.
kpọgharịa ego isi ọ bụrụ oge kpọgharịa ego isi otego oge. So ọ bụrụ na ị kpọgharịa ego isi onye gị oge. Ndị Igbo gụọ egwu time na money time na ọ bụ ya wee ego na oge. So ụmụ Igbo ndị a ji language anyị na-eme anyị pọpị our own language ọsị asụkwara nwa m Igbo because ị mara ya. Ọ bụrụ na ị ma ihe Igbo pụtara ọ bụ Igbo bụ the concrete language of creation based on observation. Because mgbe anyị na ụmụ anụmanụ bi n'ime ọhịa ọ ebe ahụ ka anyị si wee nyebe ihe niile afa according to the observation. Observation ọ bụ ihe anyị ji wee nye. Ọ bụrụ nke anọkata ofu onye nọkata ebe o si na ọ na-eche oche na Chukwu na-efe n'elu ọba ya Chukwu. Ihe ahụ based on metaphor and perception. No, we don't name based on metaphor and perception. No, we name based on observation. Their behavior. Anyị bụ ndị na-agba afa. Afa is based on observation. Ọ bụrụ on perception and metaphorical. No, because all today ka ejizi egwu wayo based on perception. No, ndị Igbo na-eme practical science. That's why iji afọ ofe niile a na-eri eri. Ofe niile ndị Igbo na-eri, all of them bụ science because it's a practical behavior based on bushman, based on ebi n'ime ọhịa. Every element was found in the bush, not in the house. Every matter was found in the bush, not in the house. Because house is just to update, copy and paste. House is copy and paste. Nothing more, nothing less. Evolution be evil. That's why they call it evil, not me. Because you don't know the language you speak. Evolution mean evil. Simple as ABCD. So ụmụ ibe, all these letters nwere meaning. Ọwụ na ịtọ ọnụ ịdati capital A ahụ ịkpọ dị isi na ana onye gị gịnị vagina. Ka ihe eji vagina eme ebe esi amụ nwa, the new word. Ịgbago ya enu ege ịtọ ọnụ ya enu ọ bụrụ sọnụ. Gịnị bụ sọnụ? Ịkpọgharịa anwụ opposite onye gị nwa. Ịghọtago? Ịkpọgharịa anwụ opposite onye gị nwa. Ịtọ ọnụ dị A upside down onye gị V. Gịnị bụ V? Vagina. So ụmụ ibe ifu ka ndị asị wee mee ụnụ pọpị ịghọtara because of ịghọtaghị ihe a na-akọ. Had it been na imere understand this thing, anyị nọ na position of science. We are more better observing the nature. We with Igbo language I the more better than using English and French. You don't even speak well. Ịmara asụ oyibo because ịmara mgbe e niri dị ozu, ịmara ihe letter niile meaning something, you don't know them. Mmadụ one bụ ndị Igbo mana capital letter na small letter bụrụ ofu. How many of Igbo people ma? How many ndị Igbo mana capital letter na small letter abụrụ the same? They don't know. Ọ ga-achị ide ihe ọ na-ede capital letter, ọ de capital nke bụ nke because ọ mara ihe a na-akọ dị. So ọ mara ihe a na-akọ. How many of Igbo people ma the reason why o ji wee bụrụ God, God? How many of them know? No, none of them know. I said that Chukwu Abia ma God. This is not God. Chukwu Abia is not God because God is based on Amun-Ra. Who is Amun-Ra? Anwụ opposite is Amun. Anwụ opposite is Amun. Anwụ opposite is nwa, the son, child. You got to go. So ọnwa opposite is your anwụ. Mmadụ ịgbanwe agbanwe. Ịgbanwe agbanwe bụ ọnwụ. Ọnwụ is mgbanwe. Nothing more, nothing else. Ọnwụ is a change of behavior, direction, whatever. Ọnwụ is change. That is what ọnwa represent. Occurrence, beat, repetition of beat. That is frequency. Frequency all represent occurrence. Because all change, repeat. Simple as ABCD. Then anwụ is the energy. Anyanwụ is when the energy begin to shine when you send the force out. You got to go. That is the anyaya. But the anwụ na onwe is energy. Oya ka eji wee nwe ọwụwa anyanwụ, nwe ọdịda anyanwụ. So when this energy comes out, when this energy goes in, all these things we are in science of Igbo. Ordinary science, Igbo science, methodology, all the ebe ahụ. But because I am Igbo, I echezie na Igbo is not complete. Igbo onye gwara gị? Who told you? There is no science that run Igbo. Unless it was a copy and paste. Yeah, it's all there. Copy and paste, but nature is nature. Nature never changes. Energy can never created nor destroy. It does not die. Nwa does not die. Nwa only changes.
ọya ka na-asị ọnwụnwọ na ọnwụgo ọgbanwego change ọnwụ change ka a na-ekwu maka ya. Everything is Igbo language. Problem is interpretation. Unu aghọtara ya. English we like coded language. Hapụrụ that language. Oge deceive unu. Because unu amara ihe ndị a na-akọ. Ndị nwa bekee who created English may understand very well. Nwa bekee ma English. They know them and they use them. Ndị Africa amara oyibo, ha amara English. Ha na-asụ ya. If one otu ebe na-asụ oyibo, yes man, what is it? Gịnị ka ị na-asụ ịma ihe ha na-akọ? Nothing. Ị na-atụ vocabulary. Oje na English, oje na dictionary, ọchọ vocabulary ọ ga-eji wee na-eme intimidation. Vocabulary mara ihe dị dị na-akọ. Intimidation. Just ọ na-asụ oyibo. In Africa, unu ama na ihe eji ama onye gụrụ akwụkwọ bụ oyibo. Onye nwere injinia, street adịkwa ha na be ya, o nwere ụzọ, o nwere ọkụ, o nwere mmiri, ọ na-asa injinia, electrician. I nwere ọkụ, i nwere ụzọ, i nwere mmiri. Ị na-asa electrician, na-acha injinia, ọ na-asụ oyibo. Oyibo ka eji ama onye gụrụ akwụkwọ n'Africa, not even ihe o mepụtara, onwekwe ihe ọ na-emepụta, maka ọ na-asụ oyibo, asị ha ọ dị intelligent maka gịnị ọ sụrụ oyibo. So ndị isi ojii anyị nwere problem, psychological problem which we have to cure first. The first problem of anyị ga-akị ogodi the medicine anyị nwere psychological problem, because ọ bụrụ na itiri oke nwa gagara adị oke. Agwa m the four problem on earth. The four problem on earth will country, culture, parents and nginwa. Nobody, nothing more, nothing less. These four things, but your failure and your great. Either you go to great or you go to grass. These four things. That's all. Where is your boss? So ụmụ ibe, aga m eje ka m jụọ onwe okwu a ka buru ibe, o nwere ndị nkari ikwu m na-ekwubeghị ekwu kama nsogbu adịrọ. O nwere ebe ọ dị m ọsịsọ ka m jụọ ofu ebe. Enwere ike nwa efe ọzọ taa, aga m ekwucha ya, ọ bụrụ ọzọ ọ bụrụ echi. Asị m udo dịrị ụnụ ka ekekere ụwa ọnyanwụ ọnwa ha niile bụ ụwa manị ha niile maka ọnyanwa na-edu na-eje na-edu na ana. Ọnyanwa bụ nwa ụwa ụlọ nwa ihe ụjọs njin paasị ihe paasị n'ime moto. You are just a pass. That's why you say somebody na-achụ gị onye lụrụ gị ụwa ji gị akpata na ego. How can somebody na-egbe onwe ya ebe ọ bụ na m lụrụ gị ụwa njidekwe gị mba na ọwa ọkụrụ nwanne it can never work. Ebe ọ bụ na m lụrụ gị ụwa ekwesịrị ime gị ka ị mere ọfụma. So nwere mgbe mmemme gị anyị na ọfụma ụmụnne ọ bụrụ ya ọwa ọkụrụ nke a bụ asị m udo dịrị ụnụ ka ọ dịkwa.